Mmadụ iri nọ na ogige na-ahazi akparamagwa n'Ọka nakwa Ọnịcha akpọrọ Ọka and Ọnịcha Correctional Center bụ ndị e nyere nnwere onwe site n'obiọma nke otu ọbụla gọọmenti nwebe abụọ Mmadụ Abụrọ Chukwu Foundation. Ihe niile ekwesịrị ịkwụ maka ịtọhapụ ndị ahụ gụnyere mmadụ ise si n'Ọka nakwa mmadụ ise si Ọnịcha bụ nke akwụchapụrụ site n'aka onye chọpụtara ma bụ Chief Executive Officer ya bụ NGO Chief Christopher Ata n'oge ọ gara njem n'ogige ahụ iji wee merube mmemme icheta oge ọmụmụ ya. Onye ọrụ bụ Emmanuel Chigbata kọrọ na ndị ahụ atọhapụrụ bụkwa ndị e nyere nkwado ka ha wee malitekwa ilekọta ndụ ha anya ọzọ. Ya bụ foundation mekwara akwụkwọ paspọtụ nke ụwa niile nyegara mmadụ ise. Chief Ata gakwara leta ụlọ ndị onweghị ka ọha nakwa ndị ụkọchukwu nke dị n'Ọka. Ya bụ otu nyekwara onyinye ihe oriri, ego nakwa ihe ndị ọzọ nyegara ebe ahụ ha gagasịrị. Ka ọ na-ekwu okwu, Chief Ata kwuru na ọ bụ mmasị ya itinye ihu ọchị n'ihu ndị mmadụ. O kwukwara na ya bụ amụma bụ iji nye ndị ahụ nọ na nga ohere idozigharị ndụ ha. N'akụ nke ya, onye Deputy Controller nke Ọnịcha Correctional Center Maazị Sunday Igwe nakwa ogbo ya nke Ọka Maazị Solomon Ụba toro Chief Ata maka ya bụ amụma ma gwa ndị mmadụ ka a sonyere ha n'ihi na ụfọdụ bụ ndị nọzi na ya bụ nga eri ogologo oge. Ha dọrọ ndị ahụ nwere onwe ha aka na ntị ka ha gbaa mbọ chegharịa ma bibezie ezi ndụ. N'okwu ha dị iche iche, ndị ahụ nwere onwe ha ndị gụnyere Maazị Onyebuchi Okonkwo, Maazị Echezona Okonkwo nakwa Maazị Onyekachi Okeke gosipụtara obi aṅụrị ha nyegara Chief Ata maka ime ihe dị otu a ma kwe nkwa na ha ga-ebibezi ezigbo ndụ ọhụrụ.